Akwụkwọ nke Esta, isi nke mbụ. Ma n'ụbọchị Ahasuerọs, nke a bụ Ahasuerọs onye bụ eze site n'India wee ruo Etiopia, bụ ihe isi ọgụ ala 615. Na mgbe ahụ, mgbe eze bụ Ahasuerọs na-anọkwasị n'ocheeze nke alaeze ya, nke dị na Susa, bụ ụlọ ukwu eze, n'afọ nke atọ nke ọbụbụ eze ya, o mere oriri nye ndị isi ya niile na ndị ohu ya, usuu ndị agha Persia na Midia, bụ ndị a maara aha ha, na ndị isi nke ala niile a na-achị achị, na-eguzo n'ihu ya. O gosiwo akụ nke alaeze ya nke ebube na nsọpụrụ nke ndị isi ya. Ịdị ụtọ ọtụtụ ụbọchị, ọbụla ọgụ ụbọchị 310. Ma mgbe ụbọchị ndị a zuru, eze mere oriri nke ụbọchị 7 nye ndị niile ndị nọ na Susa, bụ ụlọ ukwu eze, ma onye ukwu ma onye nta, n'ogige nke ụlọ ukwu eze. E nwere akwa ngechi nke ọcha na ogho anụnụ, nke e wereworo ụdọ ụdọ nke ezi akwa ọcha na akwa ododo kpọgidere ya, na mgbanaka ọlaọcha na ogidi nkume. Ihe ndina ahụ bụ ọlaọcha na ọlaedo, n'elu pavement nke na-acha ọbara ọbara na-acha ọcha na oji marble. Ha wee nye ha ihe ọṅụṅụ na ihe ọlaedo dị iche iche, nke mmanya vaịnị nke alaeze bara ụba, dịka ịba mba nke ndị ikwu si dị. Dịka iwu si dị, ọ bụghị iwu na ọ bụ ihe ọṅụṅụ. Vashti bụ eze nwanyị wee mekwara ndị inyom oriri ụlọ eze nke eze bụ Ahasuerọs nwere. N'ụbọchị nke 7, mgbe obi dị eze mma na mmanya vaịnị dị ụtọ, o wee nye Mehuman na Bizta na Habona na Bigta na Abagata na Zeta na Ozu, bụ ndị ọmụma 7 ahụ n'ihu eze, ndị na-ekpuchi okpueze alaeze, igosi ndị ahụ na ndị isi ya ndị na-eje ozi n'ihu Ahasuerọs bụ eze. Ma eze jụrụ iweta Vashti ịbịa n'iwu eze site n'aka ndị Enọk. Eze wee wee iwe nke ukwuu, iwe ya dị ọkụ n'ime ya. Eze wee sị ndị amamihe bụ ndị mara mgba, Meres na Masena na Memukan, bụ ndị isi 7 nke Persia na Midia, ndị na-ekpe ikpe. N'akụkụ ya ka Kashena na Sheta na Admata na Tashish nọ. Gịnị ka anyị ga-eme Vashti bụ eze nwanyị, dịka iwu si dị? N'ihi na o meghị ihe eze bụ Ahasuerọs si n'ọnụ ndị ọnụ ozi kwuo. Memukan wee zaa n'ihu eze na ndị isi sị, Vashti bụ eze nwanyị emejọghị eze, kama ọ bụkwa ndị isi niile na ndị niile nke nọ n'ala niile nke eze emeghị Ahasuerọs, n'ihi na omume nke eze nwanyị ga-emere ndị inyom niile wee mee ka ha lelia di ha mgbe anyasị. Eze bụ Ahasuerọs nyere iwu ka akpọbata Vashti bụ eze nwanyị n'ihu ya, ma ọ bịaghị. Ndị eze niile, n'ihi na ndị isi niile ndị eze gwa ndị eze niile a nnukwu nlelị na ọnụma nye onye ọzọ nke ka ya mma. Mgbe e kwusara iwu eze nke ọ ga-eme n'alaeze ya dum, n'ihi na ọ dị ukwuu, ndị nwunye niile ga-enye di ha nsọpụrụ, ma onye ukwu ma onye nta. Ndụmọdụ a dị n'anya eze na ndị isi. Eze wee mee ka okwu Memukan si dị,
n'ihi na o zigara akwụkwọ n'ala niile nke eze, n'ala niile ọbụla dịka e deworo ya n'akwụkwọ, zigakwara ndị ọbụla n'asụsụ ya, ka onye ọbụla na-achị ụlọ ya na-ekwu asụsụ ndị ya.